ọma eje mba ya chigatago ọzọ daalụ n'ori nne dịka isi nọ nyela anyị dobiri nwa obele ezumike elofona n'ebe anyị ka nọ n'ụlọ mgbasa ozi isi mbido telivishọn ebe nke ihe niile na-eme ịma a na-ekwusi na afịa ọma kpasara onwe ya afịa ọma na-ele onwe ya awụ nke akpanye na warehouse kpọchikpu ya ụzọ ma ọwụkwanụ mmemme onwe ihe ọwụ na ị na-eme ọwụ ị na-echi ọzọ nwere mmemme obodo unu na-eme nwere ife ọda aṅa ị na-agba ọdụ ị na-eme ihe ọwụ na ị na-emesi na ịchọ ka anọnyere gị ka ụwa na-enyewo ihe ị na-eme oya okekwa na ị na-echigara azụ were ọsọ were ije gbata n'ụlọ mgbasa ozi isi mbido telivishọn ebe nke ihe niile na-eme ka anyị nwee ike kọwala ọha na eze ọ bụrụ na ahịa ka anyị nwee ike hazie ya kọwala ọha na eze maka ahịa ọma ahịa ị na-emepụta ma ọ bụ nke ị na-ere ka o yi esiri maka asị na ozi ọbụla eziri anwụrụ ọkụ na olugbo enigwe aka nwe kọwala bebe na-esonyere anyị n'ụlọ mgbasa ozi isi mbido telivishọn na anyị nwaka bụrụsi ọka ibe n'ihe gbasara asụsụ Igbo ọ bụ na ị na-esonyere anyị esonyere isiokwu anyị ka bụrụsi mbikọ ọnụ ndị ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa na mahadum anyị anya nwaka bụrụsi isiokwu anyị agatebeghị aka nnukwu anyị ka na-ekwulisi kedu ihe na-ebute nyawụ ihe maka onwe ihe butere ya sị na o nwere ife melụ edejibe nwee enwe ife bute nyawụ ihe anyị wee na-ekwu na mbụ n'ihe ndị bugotegasịrị awụ eneghị anya onye enweghị ka ọrụ onye ama ọwụ onye enweghị ebe obibi ezogasị n'ife ndị na-ebute ihe ndị ọzọkwa na-ebute ewu ụfọdụ eneghị anya ọwụ nọ ụsa ka ndị nwụọ ma ọ bụ eligba ma afọ ejughị ọ bụ na iso na ndị na-eme na-eli ma afọ ejughị enwekwara ike ihe ndị etinye gị ụdị ọnwụnwa maka mgbe ọ na-eme elu nke nne na nna ịnya ya ụlọ nke ya ezuru gị enwere ike otinye gị na mgbe ọ bụ na-eme ka ị gbara ọsọ gbapụ na nwa ikolobịa ma ọ gbakwuru nwa agbọghọbịa onye ịnere anya dị gị ka ọ na-akpata ihe ọ na-eri ọfụma ka ị nwee ike solie na-eri mana ihe ndị a niile anyị na-akpa afa wụ ya na-ebute nwa ikolobịa na nwa agbọghọbịa ịbikọ na mahadum o nwekwaziri ebe ndị nke o nwere ulu mana ọghọm nọ na nyere ya wụ ihe karịrị akarị anyị na-aga anyị ga na-akọwala unu ka ya wụ ihe si wee dị ulu nke mbụ nọ n'ime maka emecha anyị ga-ebu ụzọ sụọ ọgụ ka ọghọm ndị nke nọ na ya si dị ka anyị nwee ike kwuo maka ulu nọ na ya mbụ ulu nọ na ya mbụ na ọ ga-eme nwa ikolobịa na nwa agbọghọbịa nwere ike onyere ha aka ịmata onwe ha ọfụma ma ọ bụrụ ndị nke ga-emecha nnuo onwe ha na alụmdi na nwunye ga-enyere ha ka ha enwee ike mmalụ onwe ha ọfụma maka a na-emelu na alụmdi na nwunye asị gị na 1+1 n'ọnwa ka ọ bụ o nwekwaziri ulu ndị ọzọ ka anyị dobere na egwu si n'ahịrị egwu Humble Smith nke o fichọrọ Rude Boy report my case ga-aga report a case ma ọ wụ n'ụlọ ikpe ma ọ bụ na nke ndị uwe ojii nwere ike esi m ga-aga report ọ na ka anyị dobere nyawa egwu anyị chigata azụ anya kapel nyawa okwu nna ga na-esonyere anyị nne ndị nwe mmadụ ekenesie ngị ike maka ịnọnyere anya dobilukwa ezumike nke anyị dobere chi echigata azụ ọzọ anyị ka nọrịsị n'isiokwu anyị nke na-ekwu sị kedu ka ọnọdụ na-adị ma ụmụ akwụkwọ bikọ ọnụ kedu ulu na ọghọm nọ na nyawa ihe kedu ihe o yiri gị n'anya nke gị maka dịka anyị na-ekwu efe ọ bụrụ na ọbụlọ gị wuo onye gị na nwata enwere nneghị anya gị na mmadụ bikọrọ ọnụ onwe onye nke enye na nwata akwụkwọ ibie bikọrọ ọnụ ma ọ bụrụ na nwa ya ele na nwata akwụkwọ ibie bikọrọ ọnụ kedu ka anya wụ ihe si dị n'anya nke gị onye nwa isi okwu anyị n'ụbọchị nketa ata anyị agamitụgokwa aka ma ọ bụ na ị ka na-esonyere anyị esonyere ana m na ngiri Igbo ọ bụrụ ka na-esonyere anyị esonyere anyị agamitụgo nwa obere aka ihe a na-ekwuzi kedu ulu maka asị na ihe ọbụla nwere ọghọm nwere uru anyị ekwugo ulu nke mbụ ọba na ọ na-enyere aka ndị enwe ike nwe onwe ha gbuo onwe fa ka agụrụ akwụkwọ tupu abaa na alụmdi na nwunye ọzọkwa bụ na ọ na-enyere aka ọ dị ka ọ bụ fụ na nwatakịrị akwụkwọ na onwere ndị nke wụ bụlụ eke onwe ndị nke si na ọ na-enyere fa aka si ebikọ ịmasị na aka dị onye mma ka ọ na-eli n'isi nke ahụ nke ngụta ajụrụ na ajụ ndị mmadụ kwuo na ọ na-enyere eli aka sị onye ọbụla ya kụchiri akụchi si elue onye ọgwụ ya na ya na-abụ bikọrọ ọnụ na ọ na-akarị mma ma a na ọ na the same department ma the same level so onye eluzie si onye enyere aka na-akụzigasịrị akwụkwọ ụmụ ife ndị ọda aṅụ onwe ike na-aghọta nke o nwere ike ịghọta na lecture hall mgbe nya lekchọra kụziri ya wụ ya na n'ụlọ akwụkwọ mana ana m asị na ọghọm nọ n'ime ya wụ ihe karịrị akarị onwere ulu ndị ọzọ anyị emetụgasị anya ka anyị kwuo sọsọ ịbụọ ndị nke anyị kwuo na ọghọm nọgasị na ya wụ ihe wụ na mbụ na mbụ ya emegodi alụmdi na nwunye awụghị ihe na-eji n'aka the marriage is not secure and it's not even sure ejili Igbo agwụ onye ọcha maka a sị na onye ọbụla nọ mmadụ nso na aka anụ isi ezie mgbe unu ji eje bikọ ọnụ tupu abaa na alụmdi na nwunye ọgbọkwa na unu agụsigo akwụkwọ pụta mmago na asị na anọfụ labor market si ebikozi ọnụ mba n'ọnụ unu ka nwata akwụkwọ aka na-azụ unu azụ
awụgodo na unu ndị nke ji aka azụ ọkwa onwe na-azụ onwe unu mana ebido mgbe abikọwa ọnụ o nwere ike mee nyawa alụmdi na nwunye agaghịzi atọ ụtọ ma ebikọcha ọnụ a na mahadum. Ọzọkwa bụ na ọ na-eme ịdị n'otu agaghị adị n'otu ha maka mgbe ebikọ ọnụ a na nya mahadum onye nke a nwere oyi nke onye nke a nwee ndị oyi nke enwere ike ụdị ebe ị na-akpa agaghị awụ ụdị ebe m nwa na-akpa enyeghị anya dipatịmentị ị na-awụghị dipatịmentị nke m nwa nọ mgbe m na gị ga na-enweke nwekwa ohere afụkọ onwe anyị nwaanyị nata n'ụlọ ọ na-eme mgbe ụfọdụ iji ịdị n'otu agaghị adị. Ọzọkwa dị n'ime ewu na ọ na-eme ịmagụnụ ejelosi nwee jelosi ịmagụ ekwuru adịgasịa na mmekọrịta maka ọ ya eme olu onwe ka onye gị na ya ndị mmanụ ka ọ na-adị na mahadum elu ụmụ agbọghọbịa malụ mma karịa akụkụ ebe niile ụmụ ikolobịa malụ mma ma ndị nke jikwu n'ego ụfọdụ ndị nke na-ebu ụgbọala abịa akwụkwọ ọ na-eme nwee jelosi na nyawụ mmekọrịta. Ka anyị dobirikwa nwa obere ezumike ọzọ nke a ya awụzi ịmasị na nwere ndị wa agụ nwee ndị nwere obi agụ nwee ndị wụ mma eji egbu agụ. Ka anyị dobere egwu si n'ahịrị egwu fino fino ọ sị na ọwụ agụ. Ka anyị dobere nwe egwu anyị chigata azụ anyị akapela isiokwu anyị ọnụ na-aga n'ihu sonyela